bịanụ ma nzuo mmụọ niile nọ n'ikuku mmụọ niile nọ n'ọnwa mmụọ niile nọ n'anyanwụ mmụọ niile nọ na mmiri bịanụ ma nzuo ndị ichie niile nọ n'ebe eruwe sọtụrụ esi Igbo gburugburu dị sekọndụ na-agba unu ka unu bịa ma nzuo ndị Igbo niile nọ n'ebe eruwe sọtụrụ ma ndị nọ Naịjirịa ma ndị nọ n'obodo oyibo bịanụ ka anyị maa nzuo ndị niile nọ na okeshọn anyị nọ n'ụbọchị taa ma ndị nọ n'ihe bịagolo abịa ma ndị ka na-abịa abịa bịanụ ka anyị maa nzuo n'ụbọchị taa abịa nkwọ wee bụrụ ụbọchị nke iri na itenaịnị n'ime ọnwa Ọktoba 2025 bịa bụrụ ụbọchị ụka anyị na-ekwu na ọ ga-adụla anyị mma na Nkwọ, dụla anyị mma na Eke, dụla anyị mma na Orie, dụla anyị mma na Afọ. Ụbọchị tata bụ ahịa Nkwọ, anyị azụta ihe ọma dị iche iche. Anyị azụta agamniru, zụta udo, zụta ogologo ndụ, zụta arụ isi ike, zụta ibe akwakwu na ibe enwe zụta udo nke ezinụlọ, zụta ego dị iche iche. Ọ ga-adịla anyị na mma n'ụwa ka anyị gwara ya ka ọ lee. Anyị wee jide edo n'aka wee na-ekwu ka mmụọ niile mara izu bịa nwa edo, ka chi niile anyị na-agba mara izu ka bịa ka anyị maa na edo. Ndị ichie niile mara izu bịanụ maa na edo. Ndị Igbo niile nọ n'ebere ụwa tọtọrọ, arụsị niile Igbo ji wee bili, mmụọ niile dị n'ọnwa, mmụọ niile dị na mmiri, mmụọ niile dị n'ikuku bịanụ ka anyị maa na edo. Ibe anyị na-ekwu okwu ewu na edo ya dotela anyị ihe ọma, dotela anyị ogologo ndụ, dotela anyị arụ isi ike, dotela anyị ibe akwakwu na ibe enwe edo ya ewetara anyị ibe ọma dị iche n'ime ndụ anyị, wetara anyị ọnwụ nke ezinụlọ, wetara anyị kọnekshọn, wetara anyị udo nke ezinụlọ. Ọ ga-adịla anyị na mma n'ụwa ka anyị gọrọ ya ka ọ lee.